Ada Ide. Ndewo ụmụaka ibe. Ụbọchị taa anyị ga-amụ etu esi agụ ọnụọgụgụ numbers 11 to 20. 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itolu, 20 iri abụọ. Iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itolu, iri abụọ. O doro m anya na ịmụtasịgo etu esi agụ 11 to 20 n'asụsụ Igbo. Echezọkwana isonye anyị ụbọchị ọzọ. Emesịa.